Wee sị ka unu mebiwe ọgwụ, ọgwụ nwoke gwọ n'isi anyị, ọgwụ nwaanyị gwọ n'isi anyị. A sị ka unu mebie ya na ọgbọ ka anyị ji kpee ọgbọ ka o ji ya dị ele. Ise. Mmiri enwilo ka ego ka ọle. Ee, o si na iwe anyị na-eme nwere isi Ya otu tee isi. wee nwee isi na Nne ka ọ ọgbọ bụ. na ọgbọ ka anyị kpelie. Ise. Na anyị sị na anyị ga-adụcha n'ewu. Ise, ka ego ka ọle. Ọya, weta onye bụ anụ. Ọ chara acha. Onye bụ egbe na ọkụkọ m na-enye unu bụ ezumezu ndị ichie mụrụ nwa unu bụ Chibuzo bụ nwa agbụ. Mmiri enwela ọzọ Igbo ndị aka ji ọgwụgwọ egbe na eji egbe mmiri igbo ndị Igbo. Wee sị na o nwere iwe ọzọ nna ya na-abụrọ ndụ arụ isi ike. Ise. Iwe akụ akụ, iwe enwe enwe. Ise. Na nnene nwaanyị, nnene nwa. Ise. Na nnene di n'isi ụmụada anyị. Ise. Nnene nwa n'isi ụmụada anyị na-abụrụ Ise. ụmụ elu ụlọ ọkụ. Anyị achọrọ ya. Anya chọpụ ya. Nnene nwa, Reject it. nnene dị n'isi ụmụ nwa dị ana anyị. Ise. Anyị si ndụ na-abịa ụlọ na obu anyị, ndụ bụ ndụ agbata obi, ndụ ụlọ anyị n'anya, ibe ọbụla bụ mkpa ba onye bụ di bụ mkpi ya nye na edi ezigbo Ise. di. Onye nwa bụ mkpi ya nye na ezigbo nwa. Ise. Ọlụ ọbụla anyị tinyere aka, ọbụla ọjị ka anyị walụ Ya gazie. ya bụ ọlụ ya dịla. Ise. Ọbụlụ mmiri ka anyị jere mmadụ, ya dụla ya ile. Ise. Ọbụla anyị bịa bụlụ mkpọrọgwụ ka anyị ji wee lụọlụ onye anwe ọlụ ya dịla. Ise. Wee sị iwe ọbụla bụ iwu anyị yọọlụ unu tupu ya bụ n'ụtụtụ ka anyị jelụ ya dịla. Ise. Si awụ na ebibie ya dịla. Ise. Si awụ na aṅachi ya dịla. Ise. Anyị si na unu aghara agụla anyị mgbe anyị ji ya na-alụ ọlụ iche. Ise. Ee, na mgbe ọbụla anyị ji wee o ji si anyị na-arụ wee fụta, a sị unu nyebe anyị nkwado ọlụ. Ise. Ise. Ee, na dibịa nwere oke awụla anaghị enwe signboard. Ọlụ ọlụ bụ signboard ya. N'ọlụ ndị ọlụlụ bụ signboard ya. Mara eziokwu. Wee na-ayọzi unu ka unu anya ndị ilo ka unu wofie na ndụ anyị. Ise. Ee, tụfụnụ ndị akala owere, tụfụnụ ndị ọrakụ, wofụnụ ndị osowu. Ise. Abachala anyị, chaalụ ndị anyị na-alụ ụlọ ọlụ. Ise. A sị m ndị nọcha obodo oyibo, ndị anyị na-alụ ụlọ ọlụ, ka ife ọma mebelụba. Ise. A sị ife ọma mebelụba. Ise. Nwere anyị nkwa iwe ọma, ọ ife ọma melụba o wee lụta anyị. Ọnna. Wee sị ka iwe ọma mebelụba ka a wee lụta anyị. Ise. Maka na onye mgbe nwere ọgụ nwere mma n'okwu ọnụ n'ọra na azụ onye amụma. Mara eziokwu. Wee sị oke nke anyị n'ọlụ mmụọ nụnwa anyị kwetara wee lụba, a sị nke olu anyị aka. Ise. A sị mmụọ egbochikwenye mmadụ, egbochikwenye Ise. ajọ mmadụ, ajọ mmụọ, ka unu wofie n'akụkụ. Ise. Nwa bụ ndị osogbu na ndị osogbu tebu ndị ilo, ndị ibe anyị na-eme do njọ n'obu, ma wee welu mkpụrụ obu na-aka anyị nsị, welu mkpụrụ obu na-amụ anyị amụ, mana oluzie ebe a ba ba wee bụba ulu unu bụ ndị ichie bara rụwa ulu unu bụ agwụ bara, na ụfọdụ si na ba nara eme ibe agwụ, ma agwụ jiri aka na-emebi ha na-alọtọ. Na-alọtọ. Eh? Ịkpọtọkwa. Agwụ jideba. Na-alọ ịkpọtọnụ. Ebe agwụ agwụ jiba. Na-alọ ịkpọtọ. A wee sị na agwụ nke anyị ka anyị na-enye nri o. Ee, na anyị ma na anyị na-agwụ ya na-agwụ bụ amụma. Ọnna. Onye ka anyị ji kweta n'unu bụ agwụ wee merie, wee sị ele anyị mebele unu na unu ga-agọzi anyị. Ise. Gọzikwuonu ndụ na-abịa n'obu anyị, meenụ ka anyị na-ekwu eziokwu. Ise. Ọ unu na-eweta iwe anyị na-eri, anyị na-eliju ahụ anya, wee sị na ịghala fụọ. Mara eziokwu. Wee sị na ọ bụrụ na onye onye agụụ na-agụ ya aghakwa ịghala ma ọ kwuo ibe ibe kwesịrị ka o wee nweta O wee ibe ọ nweta ga-eri. n'iwe ọ ga-eri. Mana ekenere m unu na agụụ anara agụ anyị. Ọnna. Anyị nwere ebe anyị si were enweta ibe anyị na-eri n'ibe niile, mana anyị nabatala unu manụ onyinye amara chi anyị nyere anyị site n'ụkpụrụ unu bụ ndị ichie wee nọdụ wee na-emie anyị anaghị emie ebe a na-akpele ka anyị welu chụtachacha iwe ụwa niile wa, mana oke nke anwụ bụ oke nke anyị Ya ka ewuru. anyị na-ayọ unu ka ọ ghara iru. Ise. Ele anyị ji wee wetu anya na-emie n'eziokwu, a sị nke unu mee ka ịla asị ghara ịbata anyị n'ọnụ. Ise. Site na nkwenye anyị kwenyere n'unu n'unu fụrụ imela anyị ibe niile bụ mkpa anyị, wee sị na anyị bụ nkwenye ahụ ka nna anyị unu ka unu ghara ikwe ka ọ nwụọ Ise. n'aka anyị. Ibe ọzọ nna ya okwu unu bụ ndị ichie bụ unu ekwene ka ndị amoosu melie n'ụwa. Ise. Unu ekwene ka ndị ajọ ọgwụ melie n'ụwa. Ise. Unu ekwene ka ndị ilo melie n'ụwa. Ise. Anyị na-ekwu okwu ugwu ka unu mee ka amalụ na chi bụ chi, na owuke chukwu ahụ ka a na-ekwulu, na owu Chukwu ahụ ka a na-ekwulu, kama na okpukpe na ile na ele esi usoro eji wele ekunye bụ Chukwu na ọdụzi iche iche site n'ụkpụrụ nke ndụ, mkpụrụ nke anyị bụ ndị Igbo ka anyị nọ na ya, wee sị na anyị mee na anyị emekie nka. Ise. Wee sị na onye ka m na-enye unu bụ ndị ichie, asị onye ọbụla malụ mmụọ ya, na onye malụ mmụọ ya, mmụọ ya edozie ya. Mana eziokwu. Onye malụ mmụọ ya, mmụọ ya agọzie ya. Ọ nne. Wee sị ka mmụọ onye ọbụla kwetele n'ụlọ ka unu gọzie onye ahụ. Ise. Ndị ọzọ si n'aka onye ahụ wee mụta ire. Ọ dị n'ọgbọ. Ilo Mmadụ na nwa. iwere iwe lụrụ onye ọzọ nye onye ọzọ Gọzie na na-alụ anyị ka ọ bụ maka na Ọ nne. onye were oke gị nye mmadụ na ụba aghara adịghị mma. Mana eziokwu. Wee sị na anyị kenele unu, wee kpọkuo chi m bụ Adịjọ, kpọkuo iwe si na ngwube egwu ọnwụ, iwe si na ngwube Anajemba Joseph mmadụ, wee sị unu niile, ezumezu niile anyị bụ ndị ichie, ka unu bịa na Eke, Oye, Abọ, Nkwọ na ndị ichie si ụwa niile, ka unu bịa keta oke n'iwe nkwulela ikwu n'ụkọ ha dị na Eke. Ise. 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 Na Nkwọ. Ise. Wee sị abịa na Igbo n'azụ ka anyị ketewe oke iwe ọma, a sị iwe ọma bido mere. Ise. Iwe ọma mere. Nkịtị zụkana na-abịa ude. Udene nwere ọdụ. Ọ nne. Ọrụ anyị na-ekwu. O ji akwụnye nchi na nchi ara arị enu. N'ọgbakọ ọnụ ya ọ ji akwụrụ. Ji akwụrụ ọnụ akwụkwalị. Ọ ibe nna m bụ nwa oye nwegwu ọnwa agbụ ikwụrụ n'ụtụtụ ka ibe abalị aka. Ihe balị aka. Wee sị na unu ya eme ibe a na-adụọ. Ise. Ọbịa ya ibe a na-abịa aka. Ise. Ọ nne. Ụlọ anyị ilu. Ee, anyị na-enwe aṅụrị. Na-enwe obi aṅụrị nọ ibe anyị chọrọ, wee sị na anyị ga-adịcha n'ụwa niile nọ n'obu, ọ ga-adịrị unu niile na mma o. Ise. Egbe na mma eji egbu ndị Onye ilo. nabala oke ya welu nye Chukwu okike o. Ana m abụ abụ wee na-ewezi ndụ. Maka na obu adịghọzi ndụ mmadụ mma. Nọọsụ. Eziokwu. Wee sị biko nụ unu bụ ndị ichie, ezumezu ndị ichie, onye ọdụ ketebe oke iwe ọma nke ya. Ise. Anyị si okuku anyị chọrọ iwe ọma ego oyibo. Chọrọ iwe ọma ego oyibo ka anyị chọrọ wetee na ego aghalụ n'obunu anyị gba aka wee anyị gba aka abụ nwata. Ọnwa ọzọ ka anyị na-afụnya bụ ihe ọlụ. Ọnwa ọzọ ahụ ka anyị na-emeje anya. Mfụnya bụ ọlụ ọ. Ifo ya bụ ọlụ ọnwa ọzọ ka anyị First, na-emeje anya. echi bụ first bụ ọnwa ọzọ n'olugokwa elu. Ka anyị na-emeje anya mfụ ya bụ ịba na ya bụ obu ime ihe gbasara obu ahụ a sị nke unu wetara ihe eji Emenye ime. akwụsị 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 ọlụ aghara akwụsị akwụsị alụcha anya. Anyị mee ka anyị wee na-ebenyere anya na mkpa ndụ mmadụ. Mkpa ndụ mmadụ dịkwa n'ọkọtọ. Ee, mkpa ndụ mmadụ dị ọkọtọ onye ka anyị ji were anyị unu si unu ka unu nyere anyị aka emebunete mkpa ndụ mmadụ ka anyị wee chịkọta onwe anyị ọnụ na ọkwa na anyị nwe na-eme. Ee, anyị si gị gbasaba anya bụ obodo, gbasaba ya bụ ndụ ndị ilo. Gbasaba ya bụ ndị ilo. Ee, ka o wee dị mma. Ihe ọma ka a na-eṅomi eṅomi site zụkana na-abịa ụda na Igbo na anwụrụ ya. Ọ dị n'ọgbọ. Meseche wie n'ụlọ. Site zụọ na-abịa ụda na Igbo na anwụrụ ya. Ọ nne.